Okorie ihe a na-akpọ Okorie bụ okwu na ụka na ọgbọgụ na nsogbu ị na-eme na biznes ọ ya bụ Akorie. Ọnwa Akorie ya bịara chi ya emego ewechere ya na a na-egbu mmadụ ebe a ochi ya akpafu ọ kpafuru mgbe ya bịakwa achị na onye were ọ bụghị ha were ochi oyom na-azọ achị nchizọ mmadụ gịnị ihe ọ na-eme emego aba uru onye chi na-arụgasị ndị ichie Olumosi Disenwok bụ ha ncha na-arụ ị na-enye ndị ichie nne ọ na-egbochi ihe ọjọọ ya bịa ebe ị nọ ị bịa nkwa ihe nna gị nne onye nyere nna nne okere ya na-arụ maka mmadụ anaghị ara ikeke ihe mewa ma ọ dị ndụ ma ọ were awụ ọ bụrụ ụmụ adawa bụ iyere nne achọ ọsọ chụwa wada omewughara ọ na-ama nna ya ama nna ahụ yere nne ndị niile wụrụ ahụ bụ ụmụada ma ndị emegburu m na-abịa eri nne ebe ahụ abịakwachi na onye ahụ na ọ na-enye ha nne na ihe ama mme ọ bụrụ agwụwa bụ ịdọ ọrụ